no hokrechi on one no nwaanyị mba nnọọ anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na phone sị m nwaanyị mba nnọọ nza na mgboto wederele ya ụmụwa ihe n'ugbo ene gbadele ya ebe e shiri mee mmejọ na asị mba ụwa lederele ihe n'ugbo maderele ya ọnụ n'ogwu na m sị nne m gaa n'ihu ya sị m na ya alụọla di ya na di ebi n'obi ọma nwaanyị mba nnọọ nza ọsọ ekwensu ebido ịgba mgba ha nọ na 1 year ahụhụ nwa ya atọdụghị ime m ya fọsịkwa ịmụ amụ ọ ya ka ya na di ebido chọwa solution di esi na e nwere somebody ya ma na-egbu mgbọrọgwụ di na nwaanyị na-aṅụ ma ọ na ha chọọ ịmụ nwa ya kpọọ dị ma na ogboro ha ọgwụ nwaanyị mba nnọọ nza otu ka datịmanụ shi mepe ha ọfịs n'ishi kwana igburu ha mgbọrọgwụ aṅụcha ebute set ka aṅụcha aṅụ ọzọ ebute set ka aṅụcha aṅụ ọzọ emechaa aṅụ ọsọ ke naanị nwunye m ga-aṅụ ya emechaa sị ke na ọ naanị di m ga-aṅụ ya mgbe ụfọdụ asị gị na di aṅụkọta ke otu a ka ha aṅụgidere ọgwụ anyụ ajụ na-egbu ya if not that ya wụ somebody na-agbachi mbọ ike akpatakwana ego ya na die na aka dị ha mma na ha tọtọta ka nwa nga chi ike kwere ha na ha rizugere ya ahụ ma ndị ka aṅụga na-aṅụ ọgwụ ọbara na-aṅụgidere ihe a n'osho ya gwa die ka ha gaa ụlọ ọgwụ gakwanụ ga-ele ma lee ihe dọkịta ga-ekwu di ya si ya anwaghị ya nwa na the first time agbara ya injection in n'ụwa na ya fentiri na ihe ọbụla wa ọgwụ oyibo na ahụ ya anaghị anata ya na ọ naghị adabara ya nwunye ya gwa esi oke na what of ha gakwanụ labụ ya si labụ ọwa agaghị ewere sampụl a ga-amịrị n'ọbara mirike na nidụl a na-aga ya n'ahụ na-enweghị ihe eji ọgwụ oyibo kporo n'isi ya anaghị awara ya n'ọgwụ oyibo nwaanyị mba nọ na ọ mgbọrọgwụ ka ha ṅụga okwu mgbọrọgwụ emechazi ya sị enyi nwoke na-amawụghị egbu ya ga-etute onye ọzọ otu a ka ha ṅụgidere mgbọrọgwụ ṅụgide ihe nọ 4 years ka ya na di ya nọ na marriage nọ ya ka a nụgideziri di ya nọtara anaghị aṅụ ha ọgwụ di ya gwawa na ya mara ya dị oke na o doro ya anya na ya dị oke na ya dị normal na ya nwere reason nwee proof ya ejiri dị oke ya jụwa di ese lekwana reason na proof lochile na azụ gị ụlọ ọgwụ enwe ihe dọkịta kwuru dọkịta sị gịnị di ya sị na ya don't worry ọ ya ka a nọ one day di ya sị ya dat na ya enweghị ya chọrọ igwe na ihe n'ugbo ya chọrọ igwe na ya gbaghara ya na ya biko gbaghara ya na ya ma na ọ na-ewute mana enweghị ya ma ya ga-eme about it na o mene wa o mene ya jụwa di ya sị gịnị mere di ya sị enwere nwa agbọghọ ya tụrụ ime na ọ mụkwalanụ na ọ mụrụ nwa nwoke na ya na-arịọ isi ya biko ka ọ nabata nwa ha na ka ha gaa lụrụ ya ebe amụrụ nwa ha awolotoshi na Chineke mere ya wụrụ n'ọwotoshiri dị na ọ dị obvious now that na enweghị ihe dị wrong with him na ebe something dị wrong with her na ya gakwana hapụ ya n'ihi na ọ bụ isi nwunye na ọkwanụ nwunye ya ji ego na ọkwanụ nwunye ya n'ala obi na ọkwanụ nwaanyị ya ruo echi ruo n'ọgụ ọnwa ya na nwunye ka ọ nwunye ka ọ ga-awụrụ ya na ya ga-ahụ ya n'anya ya ga-respect ya na naanị ihe ya na-arịọ iwu biko na o wetu obi ka alụbata this girl as second wife ka ọ mụchiwara ha ụmụ ọ sị ya na-ele di ya gwawa di esi oke ebe ị na-agaghị ụlọ ọgwụ enweghị any reason enweghị any proof that na lekwa ihe a na doctor's report na enweghị ihe dị wrong with you na ya nwa ga-akpọrọ onwe ego ụlọ ọgwụ na ya na-atụ ụjọ needle ya na-atụ ụjọ ọgwụ ka ya gaa ụlọ ọgwụ ga-ele ihe dọkịta ga-ekwu gbasara ya nwa ebe o nwere na physical proof ọ tọọla nwaanyị ime dị gel amụọrọ ya nwa ya ezore na throughout the afọ ime tiri dị gel amụọ nwa nwoke na ihe ọ na-ekwuzi ugbu a ka ọ nabaka abata na nsogbu anọ na si kpọbata the girl no problem na ihe na ọwụ ụlọ ya na onye ọsụ ga-anọ ga na onye ọsụ ga-apụ ga-apụ na ọ galaga try ya mara na enwe ihe dị wrong with ka ya wakpọrọkwa na onwe ego ụlọ ọgwụ ya gaghị anọ n'ishi na ya chọrọ ịma ihe ahụ dị wrong with ka ya mara ma ọwụ ma ga-asị na ọwụ fallopian tube ka ga-akpọ n'ihe ehi afọ ka ga-akpọ ya fiber ihe ọbụla wụ ihe ka ya mara ihe wụ ihe dị wrong with ha di ya jụọ ese ọ dịkwa necessary na ọ dị necessary na ihe ọ na-agị tụfu na n'ọwa ego ọ sị ya tụpụrụ ya ọnụ ya were iwe ụwa gawa ụlọ ọgwụ gaa ụlọ ọgwụ 4 different places ha elecha anya si ya na onwe hụ fibroid nke nwere ike igbochi atọ n'ime ha ele fallopian tube everything dị oke ha elecha ihe niile nle ihe niile nọ ya n'ahụ ọ dị oke ha jụọ esi madam edi afọ ole ya gwa ha na ya dị 32 years n'ọhịa dị na nwaanyị mba nọ mza ọ sị ya chịkọta rizọt niile lụwa jidie si ya lekwe proof na enwe ihe dị wrong with ha na nsogbu anọ na ya nọ na ihe o kwuru kama na ihe anaghị emewo ịnọrọ ebe a na ya nwa chọkwara na ịtara ya outside le ma nwoke ọzọ dị ya elu ya ga-adị ime mana ya agaghị anọ na marriage atry no na ya agaghị anọ na marriage atry na ya chọrọ divorce na o divorce ọ ya ka ya gaa dị sure that na ya ga-amụtaliri onwe ya nwa n'ihi na
ihe ahụ ọkọga nga odo onye anya agaghị ụlọ ọgwụ na ọgwụ onye ya ịṅụga ọgwụ ka ọ sị ka ha ṅụwa mgbọrọgwụ ya nwe onye mgbọrọgwụ n'ibot n'ihi marriage ịhụnanya ya esoro na-aṅụ ihe niile aṅụga ebe a ugbu a na ochile na azụ ga-atara ya nwaanyị ọzọ hụ na ọ ga-atụwali nwaanyị ime no problem na ya wakwanụ n'idere tara ịkwara nwoke ọzọ dị sure n'ihi na enweghị any doctor's report o ji n'aka gosiri ya si na yes na ihe niile ya na-ahụ na o zuru ezu ma mmiri ogiri shie na o zuru ezu n'otu ugbo kwuga ihe ugbo ene na ọ dịdịghị sure ma nwa this girl okpo ma ọkwa ya tụrụ ime ka ọ gara ga gwa the girl na ya na the girl ọ dị aware that ya nwunye ya mụbe nwe kemgbe 4 years ọ gaga tụrụ ime ebe ọzọ bịa nye ya n'isi na n'ihi na ọ gakwa ha aga ụlọ ọgwụ awụghị reason ya ga-eji nọrọ ebe oke ikiri ya ka bọọlụ gbaiga ya that side no na anaghị eme ihe otu ahụ na ọ gara side na o buru ụzọ gatụgharị ụkwụ gaa side ugbu a na nwa ya mụra na nwa na ya chọrọ divorce ka the girl bata ka ya na ya abụọ mụ nwa ya wụ nwa DS na na-eme ya eme na enwe ihe ga-eme ka e divorce ọ ya gwa dị enyi ha gwachara na ọ by force ya nọrọ nga buo akpa ya laa gosacha na ụmụnne ihe ya gabigara gosa ya brete ụmụnne ya si nụkwa n'oge ka ugbu a ka mmadụ na-ekwu na ọ ga-aga ụlọ ọgwụ ọ ga-eme lab na ọwụ mgbọrọgwụ ụmụ all these herbalists na ọwụ guesswork ka ha na-arụ ebe ahụ all those things some of them adịghị tested and proven gịnị na-awụcha masị ọ mara ma na-egbu mgbọrọgwụ na nsogbu anụhụ na enwe onye ga-afọs ibe nọrọ na marriage na ọ bụrụ na ote dị echi handle the matter na ọ dịkwa ha o kwesịghị ekwesị akpọ demand jekwara nne ya akpọ di ya si elekwa ihe nwunye kwuru ya sị na ya enweghị ike ịlọta ụmụnne m na ya enweghị ike ịlọta mgbe aka diọkpara nne jiri gwawa ya si in that case na ọwụnụhụ force na nwanne ya nwaanyị akwụkwọ na ha nọ na marriage ga-alụgharịwa di na ha in that case na ọwụhụ by force na ha ga-adị married na ebe nwanne ya nwaanyị si ọ na-alụgazi ya nwasị ya ga-alụrịrị na ọwụhụ by force na ọ bụrụ otu ahụ na ha ga-ahụ na welfare na ha ga-aga welfare ka a mara tiri okwu ha ọnụ ma ọ bụrụ na ọ wote o shiri chọọ mgbe aka di eji sị na ya ga-akpọ nwunye na enweghị ya chọrọ ka ya na nwunye diskọsụ na ya nọ di ya akpọ ya na fonye pik di ya jụọ si na ọ gịnị mere ya jiri ya mahụ na ya hụrụ ya n'anya too much na ya nwere ike ime anything for her na enweghị ya anaghị eme to make her happy ya jụwa di na ọhụ ya n'anya na ọ ga-adị comfortable n'elu nwaanyị ọzọ na ihe ahụ awụghị ịhụnanya na ọ nọdụ gote ugbo na ya pụtaga na ya anaghị alụgazi the reason ya ejisi ya na-alụgaziwo ka ya nwee ike ga try onye ọzọ na enweghị ọ ga-ewere ịnọ na marriage try onye ọzọ mana ya chọrọ ịpụta ọ gịnị ka a na-akpa n'ọwa ịhụnanya na ọ ya nwa onye hụrụ ya n'anya karịcha di ya nọrọ ga-agwa esi ngwa ya lọta na enwere point o mekere before ka a mara how to go about it na ego awụ problem na ya ga-akpọ that girl ka a kpọrọ nwa ha na ga mee DNA test mara ma nwa ahụ ọwụkwa nwa ya ka ya na ya abụọ soro ga verify ya na nwa ahụ na ọnwa ya na ọ bụrụ na nwa ahụ eme DNA test nwa ahụ wụrụ nwa ya na ọ gakwa anọ ya na ya abụọ ọkwa ga ahapụ ya nwunye si mgbe a gagodoro ahụ result ụmụnne m ọ ebe ugbo ka nwanne anyị nwaanyị so okwu kwegiri nwata kpụta nụ nwa ị mụrụ ka a gaa nụ DNA test anwa ebe ahụrụ ya ahụhụ nwatakịrị ahụhụ nwa a gaala ebe di ya kwụrụ nwatakịrị ụgwọ ụlọ ozugbo ọ nọrọ na a na-akpọ nwa aga ụlọ ọgwụ na a na-aga DNA test ya disapia buru akpa buo ihe niile ma nwa ma ya onwe enwe ka ahụ and ọ di elepụtara from afọ ime ruo n'ọmụmụ ya di spendala ego n'isi that girl a na-akpọ nọmba anaghị aga that means na ọwụhụ nwa ya na ọ bụrụ nwa ya ọ gaghị agba ọsọ DNA test na ọ ga-abịa forward mba nọmze na otu eshilachiakwa n'ụlọ di ya na ugbu a na-edi ekwetele ego ụlọ ọgwụ na a gaala ụlọ ọgwụ lewekwe di elecha lee di ahụ si na mmiri ogiri shi ya gbagotere na a ga-agba ya ọgwụ na a ga-etriti ya ọfụma ka ọ gbagote na ọ na-awana treatment after how many years nwoke nọ jụrụ na ya ga-aga ụlọ ọgwụ na nwamba nnọọ ifu na ugbu a na-edi ya nawana treatment na ihe ka na-agụ ya na ọ pụta na ya chọrọ ịpụta na the seat na ọ dịrị ya too much o were ego ya na ha na ego ya na ya abụọ because ya na abụọ manage the same business were na-aga wega n'isi nwatakịrị nwaanyị ọzọ tụrụ ime na nwaanyị mba na m juderele mba ụwa na ya atụ ugbo ya chọrọ ịpụ na ya apụta na iwe ojie n'ihi na ya na-ele di anya iwe na-ewe ọnụma na-esu ya gaa nọ were ego hard money ya na-ereta ego na-aga etinye na bank di ya gaga were kaadị sere ego na-aga we ya n'isi one random girl isi somebody another man tụrụ ime ya were bịa anya gị na-achị were buputere n'ime mụle na m juderele ma ya otu ugbo ya ka na-efe n'isi na ifu na dat na ya na-alụgachi ya gwala di ya na na-alụgachi ọ ka na-arịọ na ugbu a na o kwetara ịna treatment ugbu a na ịdịla agawala ya n'ahụ after wasting how many years of her time na nwaanyị mba na m juderele mba ụwa ụmụnne m okwu ekwele kwucha nsị nwaanyị ọma ya sị ị gaghị echenji akara aka m and ụmụaka ọbụla mmadụ mụrụ n'elu ụwa
that very date ejiri mụọ ha edegwene n'eluigwe na lekwe shi this soul a ga-release ya, lekwe channel ọ ga-eji abịa, which is the womb ga-amụ nwa ahụ. Date ị ga-eji amụ nwa nọ na-eche. All these things will time, date, destiny ka na-eche. Otu ugbo na-adịghị anawana treatment by God's grace. Chukwu na ga-eme ihe o ji wuru chi. Ihe ụwa ga-agbagote, mmiri ihe ụwa ga-agbagote gbajuo n'ọnụ, gịnị ya ga-amụkwanụ nwa, ọṅụṅụ ga-ezu oke. Ime ka ị bịa lawa, the next person ị na-aga ịlụ ịmara na onye nwe ya karịrị. The devil you know is better than the angel you don't know. Hapụ ihe niile tara n'abalị ka ọ wụọ anwụnta. Ihe gba ije ya na that lady ịmahụ anya ọ ya nwa kọrọ ya nwa gwara nụ. Ụfọdụ ụmụ nwoke agala gaa ga-esi n'azụ ga lụọ that lady kpekpute ha achọghị ma gị na-akọ n'elu ha na-akọ n'ala. Ụfọdụ sef isi ịlawala ha asị ngwanụ. The fact na nwaanyị ọzọ gwara ha na ha na even dị nwa amụọ ya ma nwa nwoke, by now ma that lady a control wele rule with their lives. Mana ọ dịrị ha otu ahụ, ọ dịrị di mana ọ dịrị di otu ahụ. Ọ hụrụ n'anya. Ịhapụ m, ọ hụrụ n'anya too much. Don't lose him. Such love dị rare. Hapụ gacha mistake ahụ biko. Iwepụ obi gị na ya ọ ga-enyere aka ị ga-echefu. Ụtọ na wana treatment. Ọwụ ya naracha treatment. Ya bịa were mmiri ogirishi bịa gbaa ya n'ahụ mgbakasị. Ihe ga-emebikwa. You need it for now. Ọ na-aga treatment. Gị na-eri food. Relax your system. Na-adị happy. Ọ na-abụọ na-ajọlị because oge ọ na-eruole. Oge ọ na-eruole. O ruole mgbe unu ji ekuru nwa ụra. Unu ga-ekurukwa nwa very soon. The intruder agbaala. O kurule nwa kugoro onye ya na ya abụọ mụrụ nwa. So wepụ obi gị, spend ego ebe ahụ, spend ego ebe a. Ụfọdụ ụmụ nwoke na-spend more than that na club na on different girls. A na-akpụri a na-eri. Mana ọkwanụ nga ọchọgọ dị na mma gịnị ya abụọ. Mana otu o shiga about it, o metechaghị ya. Mana ọ nwụghị big mistake nke a ga-asị agbagharala ya. Ahụbeghị m much thing na o mere gasị ị na-ahapụga ya, ị na-ahapụ ya. Ịhapụga ya, ọ ga-ara gị ahụ ịchọta nwoke ga love like that. Ka m gwa the truth. Hụ na this love, ụfọdụ na-fall in love once in a lifetime. Once. Onye ahụ na-aga ịlụ nwere ike ọ fọlọla in his own time of love, ọ fall out of ihe ọ bịagazi na-awụ ikwe akọwasha ikwe nọrọ. You don't need that. Ka ihe hapụ ya ga-aba ga n'aka nwoke gị gị bụ iji ihe nwaanyị ọzọ mere ya. Kele ugbo ọhụrụ n'anya were nde na ala obi ya. Ahụbeghị m ihe o mere. Ị na-agasị na ga agbaghara ya. Hapụ gị na di ngobiri. Ka ị nwee ike relax your system, relax your emotions, relax your body, n'obi ọma jolly, because once mmiri ihe ya gbagotere na ọ na-asara ọkụ, lekwa ụmụaka ka ha bịacha. Enụkwa ya nne m, ụmụnne m ọhịa m gwara ekwe ihe unu ga-atụkwasara m ya. Ọ nga ọ hara m n'ọnụ. Udo dịrị ọnụ.